So. Ọ nke a bụ egwu. Yes, sir. Ụmụaka nweta ụlọ here. Ị hụrụ, ị hụrụ, ee, site ka m gwa gị ofu ha, o nweghị ihe ọbụla ị nwere ike ime n'ala Naịjirịa iji kwụsị ndị Igbo Na so. aṅụrị. Ọ sọkwara gị mee o isi ogere ma nwekwe ya hụ eji anya ukwu emewe, o nweghị ihe otu ọbụla emechara ya ga-akwụsịfuo ndị Igbo inwere aṅụrị. Onye ọbụla nwere asị na asị nwaanyị mechilata okwu ime ebe o si eku ume. Onye ọbụla nwere ụzọ o si enwe aṅụrị ka ya. Aṅụrị ndị Igbo wee ime ọga, aṅụrị ndị Igbo wee bịa mmemme eme abalasa. So onweghị gị mere ga-akwụsị ya hụ ha. So ụmụnne m ndị Igbo, unu jiji aka nke unu ji hụ ha awụ otu ọ dịcha adị hụ abụla asị mmadụ jijie hụ o jide mma, asị gị hafụ ka hụ iji hụ iji adịghị mma. Ee, onye ọbụla anya ukwu niile eji nọgide ndị Igbo na ala Naịjirịa enwe mmiri ma otu mkpụrụ anyị ga na-aga n'ihu.